Nyanyi Beratata bo Itimawu in memory of our dear brother Raphael Ezuku Obi Okafo. Onye ojiri obere agụrụ mana onye ọkwana abalị abụ gara aga ọ la mụ ya ka nọ tata ka o mere ya the last omelali ọ na-emere onye mara mmọnwụ ka o mere omelali ọ na-emere ọdụkwụ ọla ụmụchukwu eziali ka nọ tata ka o mepụrụ ya omelali o mechaziere omelali makala nye o ji emere omelali bụ makala ọ bụ ọdụkwụ ka ọ emere omelali ọ bụla mmadụ kpacha anya emecha ndị mmụọ bụ mmọnwụ makala mmọnwụ bụ mmọnwụ akpakpa ya onye anyị bịara tata. Stay tuned. Gosmadon Media ego I Uruwes ego I can get you today. Onye kwuru ekwu ka ọ na-eme mmọnwụ ekpo n'elu ebe a na-eje na ebe nwanne anyị nwoke ka ọ na-eje na mmọnwụ n'elu ọ bụ omenala ka ọ na-eme culture and tradition. Ọ nwanne anyị nwoke nwụrụ anwụ ka ndị mmọnwụ bịara tata ịkwa makala ọ bụ mmadụ kpacha mmụọ ọkpa nke ha ọ ya ka ọ bịara ịkwa tata. Onye kwuru ekwu ka ọ na-eme ọ like nwanne anyị nwoke nwụrụ anwụ Ralph Ezeukwu Okafọ ọlụ bịa ka ndị mmọnwụ na-eje tata makala ọ bụ ọdụkwụ la ọkwa ụdọ ọdụkwụ eze ekpere obi ọka o si eme ya ịbụrụ ọdụkwụ ịnwụọ mmadụ kpacha aṅụ emecha ndị mmụọ abịa kwa aṅụ ndị mmụọ kpachazie gị ịma na ihe niile agwụla. Marco si ya onye kwuru ekwu ka ọ na-eme onye isi anyị kelele gị. Okay. All right. This one is so good now. Oh yeah. Kebụ mmọnwụ ndị ọkwa ụdọ ọkụ eze aka Bomba aka ji ọfa ya kelele gị culture and tradition ikuku ọma oru ya kelele gị. Mmanwụ ọkwa ụdọ dị n'ihu mmanwụ ime ọha ele-esote ya mmanwụ ọkwa ụdọ a na-ezo ya n'azụ. Anyị ga-aga emiti mmanwụ ndị Eziali nọ n'ihu eche anyị.
Osmadon Ego I is here live. Osmadon Media Ego I is here live. Oru West Ego I here live. Abo Mamudi Kaileti. Ayi bata no kai pa wana yi woke akala bu madu kwasha nde mu abia kwa odopi akara onye obia tata ime obu omenali ordinary kai leme ola ka wana yi woke kai no tata makala bu oduko eze kwere obi n'ọkwa ụdọ ọla obi a ka anyị nụ tata ka ọkwa anya ka o si akwa ọdụkwụ anyị lee anya anyị afụ obi a ebe a nụ tata Wait. No. Yes, now, also now. Up. Aí,
Priest anya kelele gị. Chief Priest Obana anya kelele gị nwanne mmadụ. Chief Priest Mkpama anya kelele gị. Chief Priest Mkpama anya kelele gị. Kọshọ ka ọ na-eme ọ maka na ọ bụ ọdụkwụ ọ maka na ọ bụ ọdụkwụ ka o ji emere ya ihe ọ bụla ọ bụ egbedu ọ gaghị emere ụmụ ihe ọ na-emere ya ọ maka na ọ bụ ọdụkwụ ka o jiri nke bụ otu ịgbala egbe elu ha ya ọsụrụ bịaruo na ebe anyị na-akpa nwanne anyị nwoke onye nke hapụrụ anyị ọ bụ ọdụkwụ that is why ndị mmụọ ji na-akwụ ya taa because na omenala Igbo bụ ọdụkwụ nwụọ onye merụrụ emerụ nwụọ o jiri mmanwụ kwa anya all last 2 days ka anyị liri nwanne anyị nwoke onye o jiri de Rafael Okafọ from Umuchukwu Ezialimara anyị nọ ebe a some time ago ihe ọ bịara ime tata bụ ka mmọnwụ bịakwa anya ka o si eme ala mgbidi ya bụ omenala mgbidi ka anyị na-eme ọ ndị mmọnwụ bịara ịkwụ ya tata okay mmọnwụ ndị ala ebe okay all right here live
ọ bụ otu a ka o si eme ya na mgbidi nke bụ ndị ọgụgụ ndị Eziali akpọ asaa ha ka ha kpọ ruo nga tata ọ bụ ọnwụ na-abịa ọ na-eje ebe bụ ụlọ nwanne anyị nwoke ebe ha na-aga tata
ka o si eme ya bụ mmanwụ niile bịaranụ nke je na alili ọdụkụ nwụrụnụ ọbịarị akpa ọgọnri egwu ọ ka o si eme ya la mgbidi be anyị nke mmanwụ ndị Eziali mama nke bụzi mmanwụ ndị ọkwa ụdọ ebe nwanne anyị nwoke bụ ọdụkwụ nye bụ nwa eze kwuru dịla ọkwa ụdọ ọla ikwuru ya ka Derafel mara mmanwụ ebe a nke ọ bụ ọdụkwụ so nye bụ mmanwụ ya direct que a mão de morra mgbidi kama wunde okudo okweze
Raphael. Can't go nearly 2 days ago. Mbamba. Go on. Yeah, I put them on the by Imoha. Upload with Eziali. Oh, Moha. All right. Hey, in that come my chief priest in Palma. I can get one and walk. Oh, you see, because but why you have Branga in Metata? Okay. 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 Obodo ko sebe na mgbidi onye bụrụ ọdụkọ oge ọ dị ndụ ọnwụọ mmanwụ abịa wepụ akala mmanwụ active. Okay. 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 Okay, okay. All right, because what are you finding? Fish. Okay, and up your bosom friend. All right. All right. All right. Kita berapa ya kita waneng work Jenson. Yes. Okay. All right. Thank you very much. Thank you very much for letting us know the tradition and culture of Ndembidi. Thank you. Thank you. Thank you. All right. Because our again na I got on your book. Why not now? I need on up here. Bye, Jaja. Okay. Okay. So, I never even got Tata. Okay. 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 All right, all right, all right. Thank you very much. Thank you very much. Mahmoud Ajurali.
lege. Ano no banu. Ọ̀rọ̀ yìí wọlé kí gbàndé mbudi. Ani ya bara ebe yi matata. Mbudi. Ole mena makala wane no woke basirika la bongu. Oba to koko obo. Obo lo be egbedu. Oga da mena ya. Mazi, ayaka la lage. Come on! Now.
Good year, DJ Bekugo.